Igbo ndị ọma, anyị awekwala ọzọ taa n'ofe ndị Igbo. Obi Igbo, anyị abịala ọzọ. Isi aka nke a bụ Nwa Ebule Ako. Ị chọrọ ịma maka Nwa Ebule Ako? Nkwa ka anyị gaa n'iru. Akọ nke a mere n'ala ụmụ anụmanụ. N'oge a, anụmanụ niile bi n'oké ọhịa a na-akpọ egbelu. Ọtụtụ anụmanụ dịka ọsa, uze, oke, ngwere, ele, mgbada, enyi mmiri, atani anya akpụ, ofu, ewi, ọzọdimgba, enwe na anụmanụ dị iche iche nọ n'ọhịa na-akpọ egbelu. Ewu, atụrụ, ịnyịnya ibu na mbe maọbụ mbekwu sokwa ha biri n'ebe ahụ. Anụmanụ ndị ọzọ bụ agwọ dị iche iche dịka eke, ajụala na nchụakwụ. Nnụnụ dị iche iche sokwa ha biri n'egbelu. Ụfọdụ nnụnụ ndị a bụ egbe, ugo, udene, nza, ọbụ, ugolọma, okwuri na ndị ọzọ. Otu ụbọchị, anụmanụ niile bi n'egbelu kpebiri na ọ ga-adị mma ka ha họpụta onye ga-abụ eze ha. Mbe wee tụọ alo sị na o kwesịrị ka ha kpebie usoro ha ga-eso họpụta eze. Ya ekwu okwu sị n'uche nke ya na ha ga-enwe ekereke mgba ebe onye ọbụla chọrọ ịbụ eze ga-apụta gbaa mgba. Site n'ekereke mgba nke a, ha ga-achọpụta onye bụ dimgba nke ga-emeri ndị ọzọ niile. Anụmanụ ọbụla meriri ndị ọzọ niile ka ha ga-eme eze ha. Ha niile wee nabata atụmatụ nke a. Mgbe oge ruru, ha gbakọọ na mbara egwuregwu malite ekereke mgba. Anụmanụ ọbụla chọrọ ịbụ eze pụtara, ya na ibe ya gbaa mgba. Otu a ka emere ruo na emeriri anụmanụ ndị ọzọ niile ewezụga naanị ọdụm na agụ. Ha ekpebie na ha ga-akwụsị, zuo ike otu izu, kwadokwa nke ọma maka ekereke mgba ikpeazụ nke ga-ekpebi onye ga-abụ eze ha n'etiti agụ na ọdụm. Mgbe otu izu gafere, anụmanụ niile gbakọrọ. Agụ na ọdụm pụtakwara wee malite ịgba mgba. Agụ na ọdụm amịpụtacha mbọ aka na mbọ ụkwụ ha. Onye bịa, ọ magoro ibe ya, chọọ otu ọ ga-eji butuo ya ka azụ ya ruo ala. Onye nke ọzọ ga-agbalị hụ na ebutụghị ya, nọrọkwa na ya gbaa mbọ ibute ibe ya. Onye bịa, ya ehuru ala ka ọ maburu ibe ya n'ukwu, ma onye nke ọzọ ga-egbochi ya. Ha megidere otu a, ya dịka ha ga-agba ibe mbra, nke bụ na ọ dịghị onye nwere ike imeri ibe ya. Ma n'otu ntabi anya, mgbe ọ ka dị ka ike ọgwụla ha abụọ, ọdụm ji otu aka jide agụ n'olu, were aka nke ọzọ jide ya n'ukwu. Tupu onye ọbụla mara ihe na-eme, ọdụm buliri agụ elu tụọ ya n'ala, azụ ya eruo ala. Mgbe nke a mere, ụmụ anụmanụ niile wee malite ikwu ukwe sị, onye ga-abụ eze? Ọdụm, ọdụm na-egbu agụ, ọdụm. Onye bụ dike? Ọdụm, ọdụm na-egbu agụ, ọdụm. Onye bụ dimkpa? Ọdụm, ọdụm na-egbu agụ, ọdụm. Onye dị ebube? Ọdụm, ọdụm na-egbu agụ, ọdụm. Ọdụm ga-abụ eze, ọdụm. Otu a ka ọdụm si merie agụ wee bụrụ eze ụmụ anụmanụ niile. Ọdụm wee malite na-achị anụmanụ niile bi n'egbelu. Okwu ọbụla o kwuru wee bụrụ iwu n'egbelu. Ihe ọbụla ọ chọrọ ime bụ ihe ọ ga-eme. Ọdụm abụrụ onye na-eme ihe ọbụla masịrị ya. Ma n'oge a, ndị mmadụ na-achụ nta ebe ọ dị ukwuu. Ndị dinta na-eji egbe na mma na nkịta ha baa n'egbelu, gbagbuo ụmụ anụmanụ ha ga-eji mee nri. N'ụzọ dị otu a, ha na-egbu ọtụtụ ụmụ anụmanụ kwa ụbọchị. Ihe nke a wee mụta ụmụ anụmanụ nke ukwuu. Ha ekwu okwu sị, ọ bụghị naanị na ndị mmadụ na-adị egbu ha mgbe ha bịara ịchụ nta,
kama agụ na ọdụm na-esokwa na-egbu ụmụ anụmanụ ndị ọzọ ha ji eme nri. Ihe ọzọ abụrụ na ha mara na ha enweghị ike igbochi ndị mmadụ ịchụ nta, nke mere ha ji kwuo sị ma ahụhụ nke emere emenu nke ahụrụ. N'ihi ya, ha ekpebie na ha ga-ama iwu ga-eme ka ụmụ anụmanụ kwụsị igbu anụmanụ ibe ha. Ma o nwere otu ihe ọdachi ha ga-ebu ụzọ gafee tupu atụmatụ nke a aghọọ iwu. Agụ na ọdụm anaghị ata achara, ha adịghịkwa atakwa ahịhịa ndụ ọbụla, ha adịghị ejikwa mkpụrụ osisi ọbụla eme nri. Kama nri ha bụ sọọsọ anụ ahụ anụmanụ ibe ha ndị ha na-egbu mgbe ọbụla agụụ gụrụ ha. Ha na-eche echiche sị, olee otu ha ga-eji mee ka agụ na ọdụm nakwere n'atụmatụ iwu nke a? Ma n'agbanyeghị na iwu ọhụụ nke a ga-emegide ya na ọdụm n'otu aka ahụ, agụ nabatara iwu nke a. Uche ya bụ na ya ga-esite n'iwu nke a chụpụ ọdụm n'ọnọdụ eze nọchikwa ya. N'ihi ya, agụ gbara ụmụ anụmanụ ume si ha gaa n'ihu. Mkpebi agụ bụ nke a, na ya ga-eji ụzọ aghụghọ ghọgbuo ụmụ anụmanụ ya ga-eji eme nri. Aghụghọ nke a bụrụ na agụ ga-ejekwuru anụmanụ ọbụla ọ chọrọ iji eme nri, si ya kponye ya otu nwa ya ka o mere ya ọkpa nwa, nke bụ onye na-elekọtara ya nwa nta amụrụ ọhụrụ. Ọ bụrụ na ya ekwere kponye ya nwa ya, agụ ga-egbu nwa anụmanụ ahụ n'ụzọ na-adịghị onye ga-amata na ọ bụ agụ gburu ya. Otu a ka agụ kwadoro iji na-enweta nri ma ọ bụrụ na iwu ọhụụ nke a aghọọ iwu obodo. Ya na-echekwa n'obi ya sị na ọ dịghị mgbe ọbụla ọdụm ga-anabata iwu nke a. Ya sị na ọ bụrụ na eze ha nke bụ ọdụm ajụ ịnabata iwu nke a, na ya na ụmụ anụmanụ ndị ọzọ niile ga-ejikọ aka chụpụ ọdụm n'ọnọdụ eze, nke ga-enye ya ohere ịnọchi ya dịka eze. Mgbe ụmụ anụmanụ buru atụmatụ iwu ọhụụ nke a jekwuru eze ha, ha kọwara ya ihe kpatara ha ji chọọ itinye ya bụ iwu. Ha gwara ya na ọ bụrụ na ha etinyeghị iwu nke a, na ha niile ga-anwụ n'oge na-adịghị anya. Ha kọwara na ndị mmadụ na-egbu ha mgbe ha bịara ịchụ nta. Ha mekwara ka eze ghọta na ya onwe ya bụ eze tinyekwara agụ na-egbugbe ha mgbe ọbụla ha chọrọ iri nri. Ha gwara eze si na ọ na-adị mma ka ejiri ehihie chọwa ewu ojii. Ọ bụ ihe nke a ka ha ji chọọ ka etinye iwu ga-egbochi anụmanụ ọbụla igbu ibe ya. Ebe a ka anyị ga-akwụsị n'agba nke a. Ama m na obere aza m tụpere gị atọgbuole gị. Ụbọchị ọzọ anyị achọọ n'obere nche. Biko, like ya, subscribe, kọmentị ya, ma nyere anyị aka sịsa ihe onyonyo a ka ndị ọzọ soro gị lekwa ya.